Gogum, say hi. Yes. New Year. Happy New Year. Hey, you are happy because you are playing with sand. Helen's Corner. We're on our way to our village. Alright guys, so let's get there for village vlogs enough. Okay? Say hi to my subscribers. Hi. Merry Christmas! Merry Christmas. We wish you happy New Year. In advance, in advance. All the days they don't video mmawu is spirit. Mmawu Christmas, Mmawu na fufu. Mkwe ka ha na-apụta, ha bukwara ibu na-apụta. Wore Christmas clothes. This mmawu wore Christmas clothes. Good morning, guys, from Nnewi, Nigeria, and this is my mother-in-law. Mommy, send her day one. Day one yo. Okay. Anyị na-akwado ịba na kitchen. Ka anyị site ụmụaka ga-eri na anyị na onye ọbụla ga-eri. Etu a ka ọ dị in Jesus name. Amen. Mommy, ihe niile kiri ekpere. Wawaya onye zụchara ka ya bara alawa ebe n'ishi gị. For Thanksgiving, we are in the church actually. So, Chiga's ring. Gogum, say hi. Hey. Chidi, say hi. Where's Chidi? Who's all say hi? Chidi, say hi. Bye-bye. He's crying. Or Yeah. what? Okay. Alright, guys. Look at what mom did about the life. Do you see this mark? No, bring it. Ị na-anụ ihe mụ na ha na-ekwu ebe a? Asị m na kemgbe unu nụrụ m, unu akụrichana m enweghịzi m pass. Mgbe m bịara sị ihe esokwu m esi mgbe iso m anyị je na-ebirizi ndụ ọ dị ikere ka mụ na ya mma na-ekwu ihe ha na-ekwu Ka balansịrị abalance. mgbe ahụ ọ dịghị nye mmadụ ihe sokwa ha ihe sokwa ha Onye ya agbago okwu wee ọnụ ụlọ marketa o nwere eji efete ebe a gbaba gị okwu ebe a mbọ ihe m efe ebe m kwụrụ m ebe a ihe m efe ọ balansị remote what? akụrụsiri remote ya rịa. Yes, akụrụsiri igwe eziokwu remote n'ụdị anyị chọrọ. Igwe etu nne gị na nna gị chọrọ. Maka anyị ma kpọtara gị kụrụsie remote ya rịa. Mama, no eat my own bread yesterday. This is the first one. First fountain.
Chechi shaman or go first order. Oh no, Ruby, it's was. Oh, you go and get that. That's the way my boy, you go see him back, you go brown. Okay. They're brown. Sometimes just one. Water. Ukuroga na article. Pepe article. Ngalaga number lete article. This is Nnewi. This is Nnewi. What's the name of this street? Let me check. Yeah, this is Nnewi. Bank Road. It's like this where all the banks are. Bank Road, Nnewi. This is Uzochukwu and Chidiebere. Chidiebere, say hi. Hi. Grandma, say hi. Hi. All right. Uzo is hiding. He's a shy type, you know. All right, guys. Why will you hit me like that? Don't do that next time. It's wrong. If you're not a shy type, then say hi. Oh yeah, Uzochukwu, say hi. Okay. All right, guys. So we are going to visit Grandma's village. We are going to Grandma's village. Grandma. Why would you wait out like that? So, and you can see I fixed my nails. Oh my gosh! Oh my gosh! This is the guy. Say hi to my people. Hello, people. How you doing today? Okay. And Happy New Year. Happy New Year. Okay. You are back. Look at me. I say you are back. Chigogo. Shea sand is now your food. You are happy because you are playing with sand. Hey, Jesus.